Ndioma Indonesia. Ndị Chukwu abụọ wekwulu na fagosi ụmụaka kpara ego oyibo wee nọdụ mma mana fadịrị mkpọtụ na ọ bụzi ebe ka fabi na Jakarta, Indonesia. Ụmụaka ego na-elube n'isi na vanosi n'ife a na-emenụ fanwa ka ijele na akụlegwu la malabide Ijere Ndioma Indonesia fa chukwu na bokulu na chukwu gozi di fa gozi baba nyeze di fa na fashion Indonesia ka ba baby Ndioma Indonesia. Na fajukwu na bokulu n'elu ụwa fano ni faneme faso ni faneme faji fane kwoku ya n'elu ụwa niile fa kwasịrị ike fadịka nwoke na fejila ka nwa Chukwu gọziri fa gọzi n'ọbaka niile tiri ndị nọ mma ndị nwere ife ụfọdụ bi na Jakarta na Indonesia ka fabi ebi ndị chi gọziri agọzi Ijele kele Ndioma Indonesia fabi Indonesia ndị Chukwu na bọkwulu fejila ka nwa akamu fano ni fana Ndioma Indonesia. Ka njezu tie n'odogwu ezi nwa musiri ike Izuchukwu nwa mamanu ambassador na n'ogodogwu sa Izuchukwu Kisili Ojiako ambassador nke izizi na North ambassador na Jakarta, Indonesia ambassador the representative n'Asia niile CEO Jenny's Group of Company ezigbo nwa si n'ọgụ Dulukofia nke na Anambra steeti eje gị na lọlọ gị Mrs. Evelyn Ifeoma Ojiako Adapo Wambana ezigbo ada abada nne m
Princess Great Osinachi Ojiako odogwu nwoke bili ịbata na Jakarta owelu ndị jizi fa na-eme ndị sonye fa na-ekwu okwu ya onye ka ijele na-ekwu n'elu ụwa maazị na Jakarta bili nnu maazị na Jakarta obelu nwachi gọzila gọzi maazị na Jakarta 1 million worldwide maazị na Jakarta maazị Anthony Ajegwu maazị na Jakarta 1 million worldwide maazị Chiki ezi nwafọ Amagudi Enugu steeti isi bịara odogwu jebe n'ilu otu onye agha n'ụwa obelu nwa chi gọzila gọzi lenu Chukwu ebuka odogwu na Indonesia ofu onye na Indonesia agụ onye eje mbabili odogwu Chukwu gọzila gọzi obelu nwa ego na-ejele ozi John Paul Chukwu ebuka uzezie Ogbuefi otu onye agha nwachitubelu nke mbụ na-agụ ata otu onye na Umuchu agụ uzezie nwachimeleze 1 na Jakarta ọnụ na-ekwulu ụmụ ogbenye nwachitubelu nke mbụ na Umuchu CEO JP Enterprises Limited Able Treasurer Ifadigo Social Club Jakarta Indonesia isi m kelezi ezigbo nwanne gị John Amandu Uzezie Ogbuefi Amanda Anaeze 1 Umuchu Wefe Nido Cambodia ka ibia biri CEO Kinsonic Trading Company Limited Cambodia kelezi elu ndị United Brothers Social Club niile ndị ọma na Cambodia ijele ekele unu isikwa na mụ kelee ezigbo nne gị afọ mụlodogwu Lọl Grace Uzezie wụsalụ nwanyị ọma ezigbo nne Chigozie gị isikwa na mụ kene nwanne gị iwe ji na Francis Uzezie CEO Ụzọ Frank Investment Limited nwata kwọchi aka nke izizi na Jalo Umuchu odogwu nwoke ya adịle mma Nnaemeka nwadị egwu Ogbuefi Nnanyelugo na-akpọ eze mọgụ bilinu Nnanyelugo alakpọ kisi eje ijele ego n'eyi Ogbuefi ijebe n'ugwu Nnanyelugo na-akpọ Ogbuefi Nnanyelugo na-akpọ agụ nwoke bilinu Nnaemeka ọdị egwu Ogbuefi Nnanyelugo nke mbụ na-akpọ omega afro n'anya Able President Ifadigo Social Club na Jakarta Indonesia ị na-ala ọlọ gị Chioma ọdị egwu arụ Nnanyelugo ọdịga achọrọ nwaanyị ọma eto nwaanyị ọma gaba Benjamin atụ egwu the good man odogwu nwa n'ihi adelele akpachukwu kobele bilini Umuchukwu isi eche Chukwu gọziri ya gọzi ihe adịghị echi aja gwagwu ma nchenụ odogwu bilini Benjamin atụ egwu Ben Goodman akpachukwu kobele 1 Umuchu gị na nwunye ọma gị Chizoba atụ egwu ụtọ ndụ nwaanyị ọma mma nwoke n'Umuchu bilinu mma nwoke bụ ego Umuchukwu isi eche Ogbuefi ijebe n'ilu na chi gọziri ya gọzi Ogbuefi Emmanuel Chibuike Ọnwachukwu mma
nwoke bụ ego nke mbụ n'Umuchu Chibak Man of Peace na Jakarta, Indonesia. Chibak Investment Vice Chairman Anambra Brothers Club, Jakarta. Executive Member Obiwanne Brothers and Akwata Orumba na Jakarta. Mma nwoke gị na lọlọ gị lọlọ Ezioluchu Onwaju Adugo nwanyị ọma Ebelilu na Chiso n'azụ. Ojimkpọnụ gabilinu ezi nwa sugeje ojimkpọnụ edima onumekeleyi ojimkpọ jebe n'ilu Prince Azubike Bonaventure Ebo Ojimkpọ nke izizi n'ụga CEO Ojimkpọ Steel Company Limited, Feedback Oil and Gas Nigeria Limited, National Mayor Royal Conference Club of Nigeria, Petron Ogaficho Yana nwunye ọma gị Lọlọ Scholastica Onyedikachukwu Ebo Ugogbe ya ji afụ yana ndị oyi gị Chief and Lord Uchenna Obidinnu Ọbanoga CEO Uche Simmotu Construction Limited Onitsha yana Prince Ifeanyi Ezejelije Eze Onyemanoga CEO Onyema Steel Company Limited, Feedback Oil and Gas Limited Onitsha. Ezi nwa jebe n'ilu Ebonyi steeti nke isi eje agụ nwa jebe n'ilu kụbọchị Sodogwu kụbọchị nwata chọba nke ya nke isi na Ebonyi steeti. CEO Ocean and Emerald Enterprises Nigeria Limited, Financial Secretary Ifadigo Social Club na Jakarta, Indonesia. Odogwu nwa jebe n'ilu na Indonesia na faji zukwu na bokulu faso ni fanefi fadika nwoke na denu fano ni fana chukwu gozi liba gozi nenu ụwa ọchịna nwata bilinu nwa muselu obiamala ihe alakisi eje odogwu nwoke bilinu ọchịna nwata nwa muselu obiamala nke mbụ n'ihi ala DRO Ifadigo Social Club na Jakarta, Indonesia. Mwezali ikwu ka Ugochukwu tụlere tube atọtụ okondo odogwu nwoke ebili agụ nwa na-ebi nsọ odogwu na-ebi mma ijele keneyi nwoke ọma n'isi obili Mwezana ikwu ka Ugochukwu atọtụ okondo ọ bụrụzie n'ofu obodo Anyagu nkwoji afọ ụzọ worldwide nwoke ọma onye ọ dị salisali Ezinifite Nnewi South Anambra State isi na mụke na ezigbo nwanne gị Mr. Mrs. Ikwuka Elias Nkachukwu kwalụ Ojimkpe Mogo nke mbụ na Abuja nwanne ma nwanne of Ezinifite Nnewi South Anambra State, CEO of E&C Fossil Industrial Limited, Dede Building Materials, Abuja. Agumoke Neduso China Base Odogwu Agumoke Jebeni Odogwu Neduso Odogwu Bilinu China Base 1 na Wandago Ezago Local Government
Enugu State isi ya. Sony Adana. Good morning na Malaysia. Good evening Indonesia. Odogwu nwoke jebe n'ilu. Anyị ejebe n'ụmụ lọba Enugu Steeti ka anyị na-eje. Ka nkele odogwu anyị eje mba. Nnabenyi na Jakarta. Nnabenyi na Jakarta. Nnabenyi na Jakarta. Nnabenyi na Jakarta. Odogwu mmanụ ya dị. Nnabenyi na Jakarta. Nnabenyi na Jakarta. Nnabenyi na Jakarta. Ezigbo di Teresa Nwanu. Nnabenyi na Jakarta. Teresa Obiamaka Ike. Nnabenyi na Jakarta. The Honorable Pharmacist. Nnabenyi Ojedele Emena. Gị na ezigbo di gị. Samson Ike bụ na m. Samantha Song. Nnabenyi nke izizi na Jakarta. Nne mmadụ abụlọ ya na ụmụlọba. Nwafọ Enugu Steeti. 042 Life. Odogwu oyi adịla mma. Ahịa bata n'ụmanugo dulu kọfịa. Onye ga anyị chọrọ jenu. Akara aka bili nnu. Chukwu ebuka weke akala aka. Odogwu n'idu sọ. Odogwu n'ịdị mmanụ. Akara aka na Indonesia. Akalaka na Indonesia. Akara aka n'iya dịnụ. Akalaka na Indonesia. Akara aka na Indonesia. Akalaka na Indonesia. Chukwu ebuka nweke. Akara aka nke izizi. Ụmanugo village. Dunu Kofia local government. Akara aka 1 na Jakarta, Indonesia. Gịnị ofu mkpụsị ngụgụ gị? Chikodịlị nweke. Ọ dị gị n'obi nwanyị ọma. Isi na mụ kelee ezigbo nne gị. Afọ mụrụ odogwu. Ezigbo nne Felicia Odenuju nweke. Ezinne Chukwu dube gị o. Ebubenna na-eche nwa. Odogwu nwoke n'idu sọ. Ebudo n'odogwu. Akụ dị na nwa n'echi a. Ebubenna na-eche nwa. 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 Akụ nwoke Indonesia ga-ebie. Ebubenna na-eche nwa. Ebuka Ezechie. Ebubenna na-eche nwa. Ebubenna na-eche nwa nke mbụ n'Indonesia. Ebion na Jakarta. Ebubenna na-eche nwa. General Provost Ifadigo Social Club. Gịnị ala ọlọ gị? Ebubenna na-eche nwa. Odenuju Ezechie. Ebubenna na-eche nwa. Ajali Ugo nwanyị. Anyị abatanụ n'Obosi. Ka m si Chukwu ebuka ebo. Ejima na Jakarta. Ejima na Indonesia. Ejima na Indonesia. Ejima n'iyi adịnụ. Ejima na Indonesia. Obelu nwachi gọziri agọzi. Ejima na Indonesia. Prince ka m si Chukwu ebuka ebo. Eze nwanne n'Obosi. Ejima na Indonesia. Vice Chairman Ifadigo Social Club na Jakarta, Indonesia. Ejima na Ya na-ezigbo ejima gị. Mekus ejima Ejima na Madina. Indonesia. Ejima na Indonesia. Ejima na Indonesia. Ụfọdụ bi na Jakarta nụ. Ụmụaka ejeje mba Indonesia gafasi eje. Ndị ego na-ejela ozi nụ. Na fanọ n'ife na-eme faji ife na-eli ekwuye. Faji ego nụ. Fanọ n'ife na-eme nụ. Na fadị ka nwoke na-adị nụ. Fejila aka maka mụcha nụ. Ndioma na Indonesia. Ndioma na Indonesia. Ụmụ ọma na Indonesia. Ndioma na Indonesia.
nkele onye kele ibe ya n'eshali ijela bata Malaysia ka nkele odogwu eyi eje mba eze ome ọgọdalụ agụ eji eje mba ofu ti n'umuju odogwu na-eme ọgọ ya delele ijele ekele ibe Augustine Chikweze ofu ntị nke mbụ n'Ibobo Muchu odogwu nwoke bili Chinonso bilinu Showman odogwu afụdị mkpa bili odogwu nede agụ nwa na-edu so Indonesia ka iseje odogwu na Malaysia bilinu Chief Chukwunonso Showman ọnụọla afụdị mkpa afọ ogologo imi nke izizi na Malaysia nwa na-ekiri ekiri n'ihe ọwọlụ gị na nwunye ọma gị lọlọ Helen nke ndele m ọnụọra ọmaobi dị ya nwanyị alụta na Glade Anambra steeti ya na ụmụaka Chukwu ji wee gozizie unu Favor Eziagagi ya na Ebubechukwu na Davidson Ọkpalụgị ụmụaka Chi gọziri agọzi eze ndị Igbo n'Eshia Imo Nnewi General ịmasị ndị good odogwu nede mmanụ ijele ekele eyi eze ndị Igbo dalụ Chief Emmanuel mmadụ abụchukwu asị anya eze ndị Igbo gburugburu na Malaysia ịmasị ndị good Imo Nnewi General Ugochukwu nwa ụgbala bilinu onye ikpe jebe n'ilu odogwu n'edizo Ugochukwu ụgbala ọgazi amaka nke mbụ na Malaysia onye ikpe odogwu Chi gọziri agọzi ugelọma na-alaghachi nanụ Ugochi nyelu mba bili original papa ejima ugelọma odogwu original papa ejima Original papa ejima. original papa ejima Original papa ejima. Ugochi nyelu mba na-agwọta Original papa ejima. ugelọma na-agbaji Original papa ejima. ịma Chris odogwu Original papa ejima. odogwu ndị Usonu Original papa ejima. original papa ejima Original papa ejima. Alesi nwu na-ekwe Ogbuefi Ugodi n'obi ụmụọma akụkọ isi eje eshi malebi eshi papi agụ nwa Chi gọziri agọzi odogwu nene oji n'oji ife onweli n'onwere ife onwere ndị Chi gọziri agọzi ndị so n'ife a na-eme ba nọ n'ife a na-alụnụ fegila aka ṅụ akam babatala ego oyibo Chi gọziri ba agọzi ndị ọma na Indonesia Ndioma Indonesia. ndị ọma na Indonesia Ndioma Indonesia. babi na Indonesia Ndioma Indonesia. ndị eji eje mba gbalụ Ndioma Indonesia. Indonesia kapa dị ebinu Ndioma Indonesia. ndị ọma na Indonesia Ndioma Indonesia. Indonesia kapa si eje Ndioma